Hello, ndewo, ehihie ọma, mgbede ọma, depending on where you are. Good afternoon, good evening. Nwada Canada si ka ọ bịa mee announcement. Nwada Canada has decided to make this announcement. Nwada Canada si ka ọ bịa mee more announcement. And this announcement will cost you ndewo. Dalu. So it's appreciation announcement, appreciation post, appreciation video. Nwada Canada si ka ọ bịa kenunu ọkwa ọ na-ama ihe nlekiri nke ọ chọrọ ime ụbọchị nke taa bụ iji wee kenunu wee si unu daalụ unu deemenu anyị fụrụ aka unu na-ebinyere anyị aka n'akwụkwọ unu na-subscribe unu na-apị subscribe n'eziokwu unu na-elekiri ihe niile ahụ ndị nke ahụ otu nkeji ahụ niile anyị mechara 1 minute shots anyị fụrụ aka unu n'unu na-enene anyị wee si ka anyị bịa mee vidio anụnwa ihe nlekiri a wee si unu daalụ unu deemenu anyị fụrụ aka unu. O gosiri anyị na unu chọrọ ịfụ ọtụtụ ihe anyị na-ewefụtere unu na maka amụmụ Igbo, asụsụ Igbo. Ihe dịkwanụ n'asụsụ Igbo a bụ na nwayọ a na-asụ ya nwa obere tupu ị mara ya onye ahụ asụbakwazi ya na-asụ ya ọfụma. Ọbụna so what we're saying is ka anyị sụọ ya na oyibo maka ndị na-aghọtara. So we want to say it in English for those that don't understand Igbo all true. It's an appreciation post. We just want to come and say thank you, Nwada Canada, and the team. We just want to say thank you so much. When we see you subscribing, when we see you clicking on those shirts and looking at them, we kind of know that there is interest. Ọ na-amasị anyị, obi dị anyị ụtọ, obi dị anyị Paulina, obi na-atọ anyị na-atọkasị anyị arụ maka na o doro anya na ihe ọ na-amasị unu bụ ịnụ maọbụ ịgụ maọbụ ịghọta ọtụtụ ihe gbasara asụmigbo. Ịma na asụsụ Igbo anya ọ na-enyekwa n'ọṅụ, ọ na-agwọkwa n'ọrịa. Asụsụ Igbo a ọ na-atọ nnọọ. Amụrụ m ofe nke ị na-alaiki, amụrụ m ofe kacha gị mma, mana asụsụ Igbo a na-atọ. Ịmakwa na ịsụbịa sụchacha ya ọ dịghị ka ị naluo na be nna gị, naluo na be nne gị, right? So it is very therapeutic. It brings so much joy. Speaking Igbo language, it almost makes you feel like you have traveled home and then that you're back. So it's very important. Ọ bụ ya mere Nwada Canada ji wee sị ka ọ bịa mee ihe nlekiri nke mbọsị ụka. Amaghị m na tata ọ bụ eke ọ bụ oyi ọba afọ enerero m, mana mbọsị ụka isi unu na anyị fụrụ aka unu daalụ unu rinne, obi dị anyị ụtọ. Anyị ga na-ewetara unu ọtụtụ ihe. Nwada Canada team si unu daalụ. We are saying that we are grateful. We are super pleased. We love what you guys are doing. We see you watching our shirts. It's super encouraging. Ọ na-akwalite mmụọ anyị ị na-eme ọtụtụ ihe. Ọ dị ọtụtụ ihe ndị anyị dotewere anyị ga na-egosi unu maka asụsụ Igbo. Asụsụ Igbo a na-atọ, ọ na-atọkwanụ ncha. Ọ dị mma na mmadụ mee gịnị na-asụ ya. Sụọ ya mgbe ị na-ezi ụmụ gị ozi, sụọ ya mgbe ị na-eme ihe, sụọ ya mgbe gị na onye Igbo ọzọ na-akpa nkata. It's very therapeutic. Ọ na-eme ọ dịka onye ọwụwa nacha n'ụlọ nachi ya taa. N'ụbọchị nke taa, asị m mmemme ihe nlekiri a ka ọ bụrụ ebe nkeji 10 minutes, okay? Maka ndị echetarozi ihe anyị na-akpọ minutes n'Igbo, ọ bụ nkeji. Okay, so ọ bụ na ị chọọ isi nwa gị, ana m enye gị 5 minutes. If you want to tell your kid I'm giving you 5 minutes, cheta na 5 minutes bụ nkeji 5, okay? Ọ bụ na ya ka ịmụta tata na appreciation video ma anụnwa, ọ dịkwa mma. If that is what you've learned from this my appreciation video, that is awesome, okay? Ụbọchị nke taa aga m eme ihe nlekiri ma ka ọ bụrụ ihe dịka nkeji 10. So my precision video today will be for like 10 minutes. All right. And in the course of the precision video, I will also talk about other things, small tips, vocabulary that you could use to learn Igbo language. And I want to tell you that, people, both adults and kids that I teach, they've been picking on these things and they're so excited to come
my Igbo lessons or our Igbo lessons. Ihe anyị na-ekwu bụ na asụsụ Igbo a na-atọ ụtọ. Nwa obere a m ga-ekwu ya, ọ bụgodu n'ọsọsọ maka nkeji ka ịmụta ụbọchị tata, itinye ya n'ihe ndị iso wee mụta. Ọkwa ị na-aghọta, ma ndị okenye ma ụmụazụ ndị anyị na-akụziri asụsụ Igbo, ọ na-atọkwa ha ụtọ maka na mbọchị ọbụla ha bịara ịmụ akwụkwọ asụsụ Igbo a, ha na-amụta otu ihe ma ọ bụ abụọ. Mgbe na-asị gị, mgbe ọbụla ị pere wee fụ vidio ma ihe nkiri ma inene, jisie ike tọọ ntị naanị mụta otu ihe ma ọ bụ abụọ ka o wee nyere gị aka iwe na-amụta asụsụ Igbo. So what I'm saying is, anytime you see my videos, try to click on it, try to pay attention and learn 1 or 2 words and add to your Igbo vocabulary, okay? So in this my appreciation video, I'm gonna add some extra things that you also learn and add to your vocabulary, okay? So n'ụbọchị nke taa, ihe nlekiri ekelema na-eme, aga m etinye otu maọbụ abụọ nwatakịrị ihe ị ga-amụta wee tinyekwa ya na ihe ndị asụsụ Igbo ịma. Ofu n'ime ya bụ yesterday, ụnyaahụ. Okay, so one of it, I'm starting my those tips or those words. Yesterday, ụnyaahụ. In English, it is called yesterday. In Igbo, it is called ụnyaahụ. Okay, ụnyaahụ. Now, the strategy I use for my students is I will say, ụnyaahụ bụ Saturday. Yesterday was Saturday. Ngwa ka ikwuo ya ọzọ. Ụnyaahụ bụ Saturday. Yesterday was Saturday. What about today? What about today? So let's look at today. Today is Sunday. Today, n'asụsụ Igbo, pụtara tata. One could also say ụbọchị taa. Now I will go for the shortest one, which is tata, okay? So we will say tata bụ Sunday. Tata bụ Sunday, okay? I will repeat it again. Tata bụ Sunday. Today is Sunday. Okay, what about tomorrow? Kedukwanụ maka echi. So in Igbo, tomorrow means echi. Okay, say it again. Echi is very short, it's very easy. For instance, you can say echi bụ Monday. Echi bụ Monday. Tomorrow is Monday. You can use it in simple conversations with kids or with friends to say, or with family to say, echi bụ Monday. Aga m azụtara gị ji. Tomorrow, that is Monday, I will buy yam for you. Okay? Or you would say, tomorrow is Monday, you will go to school. Echi bụ Monday. Ị ga-aga ụlọ akwụkwọ. Now I'm introducing another new word there. Okay? So pay close attention. Ụlọ akwụkwọ means school. Okay, so school in English, ụlọ akwụkwọ in Igbo. Take note of that. For instance, I always ask the little kids I teach, I say, ụnyaahụ, kedu ihe mere ụnyaahụ? Like, what did you do yesterday? And the easiest one for them would be, ụnyaahụ agara m ụlọ akwụkwọ. Take, for instance, that we were on a Saturday. So they would say, ụnyaahụ agara m ụlọ akwụkwọ. And I would ask them, what about tomorrow? Kedu maka echi? Then they would say, echi aga m aga ụlọ ụka. Now I'm introducing another new word for you. Take note of that. Echi aga m aga ụlọ ụka. And what is ụlọ ụka? Okay, so ụlọ ụka is church. Church is the English word. Ụlọ ụka is the Igbo word. Now you see, you have learned so many vocabularies. Now let's do a quick recap of what we have learned.
Tata ụbọchị taa. Tata or ụbọchị taa is what? Today. Echi is tomorrow. Ụnyaahụ is yesterday. Ụlọ ụka is church. Ụlọ akwụkwọ is school. So you see that even in this my appreciation post, I have introduced you to some new vocabularies that you might not be very aware of. Ị hụla na anyị echetakwara gị ma kụzikwara gị ọtụtụ okwu nke Igbo nke enwere ike ọ bụrụ na ịma, nwekwara n'ike ọ bụrụ na ịmaghị ya. Ngwa ugbu a jisi ike pịa subscribe, jisi ike gaghachi azụ gee ya ọzọ, gekwakwa ya ọzọ, jisi ike kụziere ya ụmụaka, jisi ike kụziere ya ụmụ gị ndị tonitegoronu. Igbo amaka, Igbo na-asụ ụsọ. Ịsụ asụsụ Igbo na-enye obi aṅụrị, ọ na-agwọkwa n'ọrịa, ọ na-adị ka mmadụ ọ laruola n'ụlọ. Ngwa ọ ka bụ nwaada Canada na-ewetara gị ya n'ụbọchị nke tata. Na mpaghara ebe anyị nọ, ị nwere ike isi kedu ka ọ dị. Anwụ na-acha. The sun is shining. In this part of where we are, you might ask, what is the weather like? Kedu ka ọ dị? Anwụ na-acha. The weather is bright, is sunny. The sun is out. But I want to tell you, 2 days or 3 days ago, it wasn't so. It was snowing everywhere. Now I will say it in Igbo. Mana m chọrọ ịgwa gị na ụbọchị abụọ maọbụ atọ gara aga, ọ dịghị otu ahụ. Akụ mmiri igwe na-adasi ike. Anyị nwetara ọtụtụ akụ mmiri igwe. Now I have introduced also new words to you. Guess what? What are they? Ụbọchị abụọ maọbụ atọ gara aga. 2 days ago. Gara aga. Past 2 days or 3 days. Abụọ atọ. We will still have to do a video on counting our numbers on our Google and all of that. But ụbọchị abụọ maọbụ atọ gara aga, anyị mere gịnị? Anyị nwetere ọtụtụ akụ mmiri igwe. Now you might ask, what is akụ mmiri igwe? Akụ mmiri igwe is snow. So we got lots of snow, dumps of snow here, but now the sun is shining. Ọ gwụna ka ọ ha m n'ọnụ, ọ bụkwa ha na ihe m chọrọ ikwu adịghị, mana achọrọ m ime ya na nkenke. It doesn't mean that I don't have what else to share, but I want to make these conversations short and sweet. Ọ bụrụ na ibinyebere anyị aka n'akwụkwọ, if you haven't subscribed, please do so. Pịara anyị gịnị subscribe. Obi na-adị anyị ụtọ. Nwaada Canada ga na-ewetere gị ọtụtụ ihe a. O nwekwara ihe ị chọrọ ịfụ ka nwaada Canada kụzie ma ọ bụ kwuo, jisi ike dere anyị ya na comments. If there is anything you would like to hear from us, you would want to see our team teach you about the Igbo language, feel free to put it in the comment section. We will take note of that and we will do it for you. Ngwanunu darunu, jisi n'ike, ka ọ dịnụ, anyị ga-afụkwa n'oge na-adịghị anya n'izuụka anụnwa. Izuụka means this week, okay? Ngwa ka ọ dịnụ, ndewonu darunu.